Ndị be anyị ndewonu, abụ m Amalinze Jere na njem na-ejegharị ilele Enugu steeti. Abịara m agbamakwụkwọ, ọ dapụtara na n'ije nke mụnwa wee nọrọzi ya wee pụta ebe a na-eme a na-agba akwụkwọ mgbadazia na mgbada wee hụ ebe a na-eme erimeri. Aga m egosi unu ya ugbu a. Anyị gwalenụ ihe anyị na-elele anya ugbu a. Ọ bụ erimeri a na-akpụkọ akpụkọ wee were ihe tinye n'ime ya. Amaghị m ihe ọwụ, mana ihe eji eme ya dị ka ọ bụ ntụ ọka akpụkọrọ akpụkọ nke koro obere okuko. Anyị jụọ nwaanyị abacha ka ọ gwana ihe o ji akwa na abacha ya. Nne, ndewo. Biko, abụ m Amalinze Jere. Ana m ewelite ihe gbasara asụsụ na omenala Igbo wee na-agakwa njem n'ala Enugwu. Biko, ahụ ndabatara m hụ ebe ị na-eme ihe anyị na-eme, kedu ihe a na-akpọ ya? A na-akpọ ya small chops na onu bekee. Small chops. Small chops. Kedu ihe eji eme ya? Eji eme azụ ya bụ flour, sugar na nnu. Ndị be anyị, flour bụ ntụ ọka wee siri ọtọrịrịrị shuga tinye n'ime ya na nnu gwakọ ya. Kedu ka usi emezi ya o wee dị otu a? Enwere ihe eji eme ya dịka pan, dịka frying pan a na-eme. A na-eme ya n'ọkụ isi o wee nye anyị ihe dị etu a. Bịa si ozi onye ndị a n'ime. Ngwa, ọgịdị bụ nke a? Ọkwa otu flour ahụ. Anọ ị na-ete ya ka ude. Ngwa, megoro otu ka nkụ. Anyị ji eme gọm. Ji eme mgba. Ọ bụ gịnị bụ nke a? Nke a bụ anụ na ihe a na-akpọ green beans na green pepper. Anụ green beans bụ akịdị. Ọ bụ ya akịdị nkịdị. Biko, kedu si emechaa ya, kedu ihe unu ga-eme ya? A na-eghe ya n'ọkụ. Kedu ihe a na-akpọ ya? A na-akpọ nke anụ ndị n'aka ka samosa. Samosa. Nri ndị Ethiopia. Asia country. Ndị be anyị wee mụtazie. Ugbu a anyị akatala n'ebe a na-eghe ya n'ọkụ. A na-akpụja ya akpụnye. Ọ dị ka ọ bụ ụdị abụọ. Nne, ndewo. Biko, ahụrụ m gị n'aka. Ọ bụ gịnị ka ị na-eme? Kpọkpọf. Biko, nlekwa na efe gị, ahụrụ m ebe edere gị. Ọ bụ ihe ọrụ unu bụ ihe a? Golis Bake and Event. Ndewo. Ọ bụ gị nwa nwee ụlọ ọrụ a? Kedu a na-aṅụta gị aṅụta ma ọ nwee chọọ mmemme? Biko, gwara anyị ekwentị gị, ọ ga-abụ na onye chọọ ka ọ bịa kpọrọ gị. 08030939716. Ọzọkwa 08030939716. Biko, ọ bụ gịnị bụ aha gị? Afa m bụ Chiamaka Odukwe, Mrs. Chiamaka Odukwe. Chiamaka Odukwe, daalụ. Biko, ọ bụ mgbe ole ka ị bidoro mebe mmemme a? Mgbe ka ị bidoro mebe esimnri a? Ụlọgụkwa afọ 4. Ị bụzi nwa nnukwu. Gbogodi ya ka ahụ ka ị si eme ya. Ọ bụ n'aka gị aga-aba na mmanụ? Ya ka na-asị na ọ dị nso na mmanụ karịa. Ọ dị iche. Nke a bụ kpọf, nke a bụ chapwan. Spring roll. Dimba, ihe ị na-eme ọ na-adịkwa gị obi mma? Ndewo. Gị na ọrụ na-eme ị na-amụtakwa? Nne, kedu maka ngụnwa? Ndewo. Onye egwuregwu, onye dịka onye na-agba bọọlụ, kedu ọ na-adabakwa? Ndewo. Biko, ana m ekele unu. Biko, chisikwa n'ike ka unu na-ewelitere ndị Igbo ahịa. Unu na-emekwa, unu akapakwa ahụ na-asụ Igbo ka na-ewelite asụsụ na omenala Igbo. Gbam, unu gara asụkwala Ingri Igbo ka a da-agwala ya agwa. Unu sụọ Igbo na asụwa gị Igbo. Abụ m
abụ m Amalinze Jere Azị. Ana m agbasa ozi n'ụlọ ọrụ Amalinze Igbo Educational. Ndewonu, birikwanụ. Ndị be anyị ajụchala m ha, ụnụ ahụga na ndị be anyị na-agba mbọ nke ukwuu. Ọ bụkwa nke a bụ njem anyị n'Enugu. Ihe unu ga-emere m na ya ọnụ bụ ka unu binyere m aka n'ebe edere subscribe, ka unu kesakwa ozi ma ka asụsụ Igbo na-agali elu. Ọ bụ etu a ka anyị ga-esi mee asụsụ Igbo na omenala Igbo adị na-aga n'ihu. Biko nụ, aka na-ekele unu ọzọ. Amalinze Jere Azị. Ndewonu.